abịa m ọzọ abịagokwa ọzọ ife anyị bịa ka anyị nene ebe a maka etu ebe a dị ọ na-asụ oyizi a ga-eyi ya ezigbo efe bịa ọlụ kịta ọlụ ka m bịa ụnọ na-anụkwa ife anyị na-ekwu ọlụ ka anyị bịa anyị nenesi anya ka anyị decide ife a ga-eme ya this week. Cannot have them on a junction. All these things will go. Ọkwa egwu a ebe a bido now lụọ the end of the year anyị ga-afụ ife na-eme. Daalụ hinne ọrụ atụ egwu Excellency Gọvanọ Chukwuma Soludo dị ọrụ atụ egwu 1 ọrụ atụ egwu ndị Igbo. Daalụ hinne ndị Nnewi na-ekene gị ọzụkwa na ịfụ reason ihe eji wee kene Soludo nke ahụ ngụ ka ọ dụrụ echetara na in 1 or 2 of my videos na may make go reference to ntu ahụ roundabout si wee do abandoned. That project is a massive project supposed to beautify the center and the heart of Nnewi. That project all na-edozigharịcha ebe ahụ with the way kịta irogagolo ihu nke ekene dị Chukwu done, irogalo ihu new age done, wee gbadawa traffic done, nke fọzi kịta awụ nke si na ihu capital oil filling station gaa n'ihu Bishop Court wee gbagoro side teaching hospital beautify izie that complex a na-alụ n'etiti dozie ma parking slot ya dị n'ime paint ye ebe niile awụrụ ịgba eweruzie ọkụ gafee ye. Now I am pleading on Echezona and Azodo, the mayor, to please let the local government take it upon themselves to beautify that monument of Nwafọ Orizu Dona roundabout. That roundabout, see dozigari ye beautify ye dozigari that image of sculptor of Nwafọ Orizu dozigari ye of ma ti design gather malumma nya citizen ye design gather malumma around it maka ebe ahụ so na the symbol of Nnewi. Ine anya ifu na ebe niile a na-egosi Nnewi ife a na-egosi that roundabout with that building among no Ojichu among no OTC among onye nwe that building there ebe or that roundabout and ebe ahụ ka a na-egosi each time achọrọ igosi Nnewi si beautify ye years bogada ka o wee correspond with ife Soludo na shelo iti gbaketa na nkwọtara ya ngo onya ife ha na-ekwu ịghọtago ahịa ekwu okwu na nkịtị ahịa ekwu ọnụ efu anya with the rate Soludo ji wee bata kịta urbanize Nnewi there is nobody ozie na nwere ife chọrọ ịgwa gọvanọ okwu ka ya ada agwa ịghọtago ine anya na some of my recent videos na ifu na ozi appeal ka anyị na appeal to Governor Soludo. We are appealing to him because o extend the go hand of friendship to ndị Nnewi ozikwa na iwu onye Nnewi mana ifu he ngwa ụmụ ife ọzọ ị na-achọ ịghọtago only one Nnewi man for that na within 4 years tenure Soludo at least Soludo will about maybe 3, 4 to 5 projects na Nnewi roads and Ochiyetakwane again. You want to go Ochiyetakwane again, and there is also a plan underway to build the same kind of park alone in Kulobia na Nnewi. So all these things we find we thank the Apuga government and the government of Governor Soludo and the Owulu Nine Kene Soludo and Nnewi
mana ihe ekene Honorable Echezona Anazodo, the mayor, whether you like it or not, or engagement in mayor and his team, we've bring Soludo constantly to Nnewi, whether you like it or not. When it comes to engagement and the local government areas with state government, Echezona Anazodo nwere na team ye nwere top 1 ikene nde na nke ha melu onwekwazie ebe iyesi wee criticize onye a. He criticized there, and that is what I call being progressive. That is what I call constructive criticism. Maka somebody cannot be 100% bad, although possible with 100% good. That is what I'm saying. Oh, Maka Honorable Echezona that work closely with the state government, need water development and the necessary attention we need. Echezona Anazodo, Honorable the mayor, may 100% with his team. He want to go with his team. Soludo no catalaucho la teta given Nnewi without somebody drawing his attention to that project. And that is where I always blame Honorable Gosinike Edoji. No ka a rubber stamp member. No effect, no nothing, no anything hanafo. So no one ekene onye merive ekene onye merive emeruji we me. That is the point even now drive at. So we thank all our to Makasena. Appreciation wo a request for more. Appreciation is a request for more. So our able and amiable governor, I also want to bring your attention to new road and the old road. Priority more on the new road. But Nnewi new road. Though in a messed up condition, I need the intervention. I need the intervention. And I don't know if I am alone triangle because all na amagodi vaye me si bidogodu na that roundabout. Do zigari ila we got teaching hospital. See do zigari ila we got teaching hospital. Old road mostly do okay. I drive on a old road from Nnewi to Oba Junction or just one pothole or the other. Can that avoid? But okay, follow new road. So I'm still drawing your attention to the bad condition of that Nnewi Oba new road. I also want to appeal to Honorable Echezona Anazodo. Ilona Ebo from Isiebo where Dr. Chikezie, it is just a little fraction of that road. Just from that junction, Ebo. Like Ebe, how many steps from that junction? See to see never him with his eba damage la ntikiri eba meruna mother hagila haga. Imagine ilo express extended to Dr. Chikezie nwalu onwe mmambudilo mana apụtazie owujo so na ntikiri eba du na egbu yeme na ndị mmadụ agha aga aga. Go. So don't see do if I would just from Oluodu among no carry 2 meters or 3 meters. Go. See do see never no camarify though this one is on the mayor. And my mayor because the mayor you made this one. So all to Bundigo, Dalo Hinne, go. Ikuku ekutego na Nnewi. Go. It does Nnewi a city and a commercial city at that. So what's the card one more before Soludo and now about 4 years or balo. Go. Ikuku yeku na Nnewi more. Nnewi are 4. Oh my God. Oh my God. Oh my God. Oh my God. Dalo Hinne. Chuku de lewe all